ikwiri na abụọ marakwa n'oge na-abịakwa nwa agbọghọbịa ị ga-amụtakwa ụmụaka ijiri tọrọ nne gị ka ga-eji tọrọ gị mama n'ịgbalị kakwa aya mmale Mama no chizuela ayamba onye chifu ka ngwa gile ọ bụrụ na nne gị bụrụ gị n'ime afọ chi ịkarị m ihe bụ ụwa lee nne gị anya chi lee nne gị anya ọ bụ onye ga-akpọ nne ya nwa saa oyoyo onye ga-akpọ nne ya nwa mama m ihe dị mma ka m ga-enye gị aya malele onye ọ ga-adịrị mma aya mma egwu dị mma ka m ga-agụrụ gị nne aya malele onye ọ ga-adịrị mma aya mma ugo dị mma ka m ga-etunye nne m aya malele onye ọ ga-adịrị mma aya mma Mama m ihe dị mma ka m ga-enye gị aya malele onye ọ ga-adịrị mma aya mma egwu dị mma ka m ga-agụrụ gị aya malele onye ọ ga-adịrị mma aya mma woman
lekwa nne gị ọkwa ịma na nne dị ụtọ. Onye nwere nne lenu nne anya, biko lezienụ nne gị anya hụ. Ịmakwa na nne dị ụtọ. Ọmọbịa anya nsule ọkwa ị na-anụ ọnụ m, lekwa nne gị anya hụ. Lee anya, ọkwa ịma na nne dị ụtọ. Ịdịghị ele nne gị anya mgbe nne gị nwụrụ, ibegheriwa akwa. Mgbe ahụ ka ị ga-amụrụ nne bara, ịmakwa na nne dị ụtọ. Ọtụtụ ndị na-eti nne ha, ọtụtụ ụmụ okorobịa na-eti nne ha, ọtụtụ ụmụ agbọghọbịa na-eti nne mụrụ ha nọ. Ịmadịkwa na nne dị ụtọ. Marakwa na ị ga-abụ nne nwa agbọghọ, ọ bụrụ na itidie nne mụrụ gị, ọ bụ onye ka ị ga-ada afọ nne gị? Ọkwa ịma na nne dị ụtọ. Okorobịa isi ekwu ọnwụle, a na-agwa gị okwu ịdịghị anụ anụ. Biko okorobịa lee nne gị anya, maka na nne dị ụtọ. Onye nwere nne jisie n'ike nụ, ejikwala ya n'aka nwayọọ nwayọọ. Ọkwa ịma na nne dị ụtọ. Onye nwere nne, biko leenụ nne anya. Maka na nne dị ụtọ. Onye nwere nne, biko leenụ nne anya. Maka na nne dị ụtọ. Ụmụ elu ụwa, a sị m onye nwere nne lee nne ya anya. Gị nwa mmadụ lelee, ịmadịkwa na nne dị ụkọ. Ọtụtụ ndị nne ha nwụsịgoro n'ime ụwa, ha na-ebe akwa, onye ga-abụ nne m? Gị nwa bụ onye nne ya ka dị ndụ, biko jide nne gị aka. Ọtụtụ ndị nwere nne taa amazighị uru nne bara n'ime ụwa, mana ọ bụ mgbe nne ha nwụrụ lele, o buru anya mmiri wee kpagharịwa. Onye nwere nne, biko leenụ nne anya.
jisie nne ike o. Ọkwa nwa ite naanị ka nne gị bụrụ gị n'ime afọ. Osia gị wee mụọ gị. Ndị nne mama ugogbe ezinụlọ nne ama m n'isokwekwe ya. Nne ọmị na-ayọlịkwa enwere ndị bụ ezigbo nne ama m n'iso na ndị ezigbo nne. Mama aha ọyọlịma o ọnwa ite naanị o ka nne m buru n'afọ. Nne m tara ahụhụ n'ụwa wee mụpụta m n'ụwa. Ọ bụ gịnị ka m ga-eji o wee kene nne mụrụ m ụwa ka m ayọ n'onye kere m ka ọ gọzie ezigbo nne. Chukwu biko gọzie ochie dike mama na gọzie nne m ochie dike nne. Chukwu biko gọzie ochie dike mama na gọzie nne m ochie dike nne m. Ọnwa ite naanị o ka nne m buru m n'afọ. Nne m tara ahụhụ n'ụwa wee mụpụta m n'ụwa. Asị m ọnwa ite naanị o ka nne m buru m n'afọ. Nne m tara ahụhụ wee mụpụta m n'ụwa. Ọ bụ gịnị ka m ga-eji o wee kene nne mụrụ m. Aga m ayọ n'onye kere m ka ọ gọzie ezigbo nne m. Ọ bụ gịnị ka m ga-eji wee kene m ọmụrụ m. Aga m ayọ n'onye kere m ka ọ gọzie ezigbo nne m. Chukwu biko gọzie ochie dike mama na gọzie nne m ochie dike nne. Chukwu biko gọzie ochie dike nne m. Ochie dike mama Chimu gọzienụ gọzie nne m obodo ochie dike nne m. Chukwu biko gọzie ochie dike mama nna gọzie nne m gọzie nne m ochie dike nne. Chukwu biko gọzie ochie dike mama nna gọzie nne m ochie dike nne m.
namo, Chineke namo, Chineke namo, Chineke namo. Gozere mezigbo nne, gozienu nne bụ n'obi, gozere mezi nne, gozienu m ọmịiko, gozere mezi nne. Arịọ gị letanụ nne m anya, ọnwụ ite naanị o ka nne buru m n'afọ, nne m tara ahụhụ wee mụọ m. Ọnwụ ite naanị o n'ụwa ka nne buru m n'afọ, nne m tara ahụhụ wee mụọ m. Ọba agụ na agụnụ m n'ụwa, ma ọmị ka m ga-akọsara, ọ bụ nne ka m ga-eri o, ọkwanụ nne ka m ga-akpọnụ o. Ezichi mara obi mo, ezichi mara obi nwa. Arịọ gị gọziere m ezi nne m, arịọ gị letanụ nne m anya, arịọ gị gọzienụ m ọmịiko, arịọ gị letanụ nne m anya. Isi na-awa nne m, ọkwanụ gị ka ọ ga-akọsara, afọ na-arụ nne m anyị, ọkwanụ gị ka ọ ga-akọsara. Gọzienụ m ọmịiko, gọzienụ ezigbo nne m. Anya ojiji nne m hụrụ ya, nwa ga-eri nri nne ka ọ ga-akpọ, nwa ga-aṅụ ara nne ka ọ ga-akpọ, nwa ga-anyụ nsị nne ka ọ ga-akpọ. Isi na-awa nwa ya, ọ bụdo onye ka ọ ga-akpọsara? Ọ bụkwanụ nne mụrụ ya, ọ bụkwa nne mụrụ ya. Ebe nwa na-ebe akwa atụ aka, nne ya anọghị n'ebe ahụ, nna ya ga-anọrịrị, ọ na-anụwo nụwo. Mama mama mama, nne nne, nne m, oyo oyo nne m, mama m, nne m ọma, mama mama. Ọrụ nne na-arụba arụba chai. Ụmụ ụwa niile, onye gekwanụ ntị n'ọnụ anyị. Ụmụ ụwa na n'ọnụ m, asị m gezienụ ntị n'ọnụ. Ụmụ okorobịa n'ụmụ agbọghọbịa, onye ejila nne ya egwu egwu, ejila nne gị egwu egwu. Gị nwa okorobịa ọma, ejila nne gị egwu egwu. Gị nwa agbọghọbịa n'ụlọnụ, onye ejila nne ya egwu egwu. Onye gbaba ya gbakọrọ nụ, ụmụaka ga-eji ya gwuo egwu. Onye ejila nne ya egwu egwu, kama were nne gị nyaba isi. Afụfụ nne na-atara nwa, ọnụ m apụghị ịkọwa ya. Akwa nne na-ebere nwa ya, ọnụ m apụghị ịkọ ya. Mgbe isi na-awa nwa ya, nne
ga na-ebugharị ya o buru ya gawa n'ụlọ ọgwụ dọkịta lezienụ nwa m anya chai akwa nne na-ebe ọ na-erukwa Chukwu ntị onye jila nne ya egwu kama were nne gị nyaba isi ọtụtụ ụmụ okorobịa taa bụzi ndị na-eti nne mụrụ ha hey iti ide nne mụrụ gị ka njụa onye ga-abụ nne gị ọtụtụ ụmụ agbọghọbịa lee ha jikwa nne ha egwuregwu tụfịa mama ya kwu otu okwu otu wee ntị nwa agbọghọ lezienụ nne gị anya ihe mmadụ ji tụọrọ mmadụ n'ụwa ka a ga-eji tụkwara ya kpachara anya gị ọ dị egwu ana m agwụ n'uwe a sịkwa m na ọ dịkwa egwu ihe na-eme n'ụwa taa ọ na-agbasi m anya mmiri mbamba na-aba n'ụwa taa ọ na-etikwa nụ m akwa ọtụtụ ndị chifu ndị ji nne ha gwọ ọgwụ ego hey igbu nne mụrụ gị onye dị ga-abụ nne gị ọ dị egwu ọtụtụ ndị chifu taa ndị na-aza aha dị iche iche onye makwanụ o mere ọra nwanụ ọkwa oji nne ya gwọ ọgwụ ego ị na-azado o mere ọlale nne gị ka iji gwọ ọgwụ ego kpachara anya gị ihe onye metara n'ụwale ọ ga-ejikwa isi ya bụrụ arụ mmadụ batara n'ụwa asị ọ ga-ejikwa isi ya bụrụ mama achalugo nwanyị esi nne mara obi mụọ nne mama onye ji nne ya egwu kpachara anya ya maka na nne dị ụkọ ọtụtụ ndị nwere nne taa amasịghị uru nne bara ndị na-enweghị nne na-ebe si onye ga-abụ nne m ịbịa na motherless baby taa ụmụaka na-achọ nne ha ụmụaka na-achọ nne ha jụọ si onye ga-abụ nne m ndị na-enweghị nne na-ebe si onye ga-abụ nne m ọtụtụ ndị nwere nne tatale ha jizi nne egwu tụfịa onye chief ọkwa ibi na township nwa m ịdịghị ele nne gị anya chief lezienụ nne gị anya nne gị narịa ọrịa n'ụlọ chief ịma na ịchọghị ịma agụrụ na-egbu nne gị n'ụlọ chief ịma na ịchọghị ịma ọ bụrụ na nne gị gburu gị mgbe ị nọ n'ime afọ chief ị kara ime ihe bụ ụwa ka nju kenele chief Zanum gị nwa okorobịa lee ị na-achụgharị ụmụ agbọghọ n'ụzọ ị ka na-achụ nwa agbọghọ lee nne what's your need lee manye kene nnotiko rice manye kene nnotiko binsi ka nne wegọrọ gị ọkọndụ bọbọ ị na-anụkwa onume gị nwa agbọghọbịa lee ịdịghị ele nne gị anya nna na-ekwugo ịdịghị ele nne gị anya ịdịghị ele nne gị anya mara kwa mara ijiri tụọrọ mmadụ n'ụwa ya ka gị ji kwatụọrọ gị ị na-anụ gị nwa agbọghọbịa lee asị na na-ene agadi nwaanyị anya n'ọnụ ọ dịka o jighị ya wee ṅụọ ara lezianụ nne gị anya nwa agbọghọ lezianụ nne gị anya asị na na-ene agadi nwaanyị anya n'ọnụ ọ dịka o jighị ya wee ṅụọ ara lezianụ nne gị anya agbọghọ lezianụ nne gị anya
okorobịa piom ndị ji ntụ na-aga ije ọkwa iyiri ntụ ka akpụkpọ ụkwụ gị biko lezianụ nne gị anya maka na oge na-abịanụ ị ga-amụtakwa ụmụaka otu isi weleta nne gị anya otu a ụmụ gị ga-esi lenụ gị ọnwụtọ ka ọ dị ọkwa na anụnụ nwa agbọghọbịa ọtụtụ ndị nwere ego ha adịghị ele nne ha anya nne ha na-anwụ anwụ ọ dịghị ele nne ya anya mgbe nne ya nwụziarala ọchaba the highest mortuary ọchaba the highest ambulance nke ọ ga-eji bụ nne ya nke a eziokwu ọ dị egwu ihe na-eme n'ụwa na-agwụ m ike aka kodo ole ghara ole ọtụtụ ndị nwere ego asị m ọ dịghị ele nne ya anya mgbe nne ya nwụzierele ọchọba dị highest mortuary ọchọba akpati ozu dị oke ọnụ ahịa nke ọ ga-eji bụ nne ya kpachara anya gị o ipenti ụlọ ọma gị ahụ ipentikwara ya mgbe nne gị dị ndụ ka o soro gị wee ṅụrịa ị mara ị ga-emere nne gị mere ya mgbe nne gị dị ndụ ka nne wee gọrọ gị ọfọ ndụ narị isi ike ịnanụ mama nne oyoyo nne mo ọnwa ite naanị yo ka nne buru m n'afọ nne m tara ahụ ka m kwue wee mụọ m ọ bụ agụụ na agụụ mee n'ụwa ọkwanụ nne ka m ga-akwanụ yes ọ bụ nne ka m ga-eri ọkwanụ nne ka m ga-akọsara onye jila nne ya egwu melụọ maka na onye gba ọba ya kpọkọrọ ụmụ ka eji ekpọ aja chai aga m akọrọ na akụkọ ihe mere eme n'otu obodo banyere nwe nne gee ntị ọfụma akwa nwa na-enweghị nne nọ n'ebe nuo ị hụla akwa nwa na-enweghị nne nọ n'ebe nu otu nwatakịrị ka nne ya mụchara wee nwụọ mama ya mụrụ ya ebe ọ na-amụ nwa ihe ka njọ bụ na nna nwatakịrị ahụ anwụọla mana Chukwu mere ebere nwata wee bụrụ nwoke ọ dị egwu nwata wee na-etolite n'ihu ndị nwe ya ọ gara ikwu nne ya chụọ ya asị m ọ gara ikwu nna ya chụọ ya obodo niile na-achọkwa ka ha gbuo ya ndị ụmụnna ya na-achọkwa ka ha gbuo ya ịhụla anya ụfụ ndị agbata obi ya na-achọkwa ka ha gbuo ya ndị omekome nwatakịrị a nọrọ n'ụzọ na-ebe akwa o nweghị ọnụ ga-ekwuru ya maọbụ onye ga-akasị ya obi alịlị ofe ụbọchị nwanne m ihe dị egwu wee mee nwatakịrị ahụ nne ya kpọkwaranụ ya aha wee nwụọ mama ya kpọrọ ya Chinechere m ka nne ya kpọrọ ya wee nwụọ otu nwaanyị wee zute nwata n'ụzọ
wee kpọọ ya Chinechere m, ọ gịnị ka ị na-ebere akwa? Chinechere m wee sị ya na nne ya ghara ya wee nwụọ, o nweghị onye na-eleta ya anya maọbụ onye ga-azụ ya n'ụlọ akwụkwọ. Ọ dị egwu, nwaanyị ya wee nwụọ ọmịiko, wee kpọrọ Chinechere m sị ya bịa nụ ka anyị biri. Chinechere m, Chinechere m, bịazienụ ka anyị biri o. Nwatakịrị ahụ wee kwakọrọ ngwongwo wee lawa n'ụlọ nne ya ukwu. Ọ larue n'ụlọ nne ya ukwu, ihe dị egwu wee mee, maka na nwaanyị nnekwu okwu ya mụtara ụmụ abụọ, ụmụ nwoke abụọ, ndị ọmọchi eme ọnụ. Ebiela afọ nke mbụ na afọ nke abụọ, ọ dị egwu afọ nke atọ na afọ nke anọ, afọ nke ise wee rue. Abata n'afọ isii, obodo wee gbanwee. Ọkụsime esibe nni agbaba nwa na-enweghị nne, arụba ọrụ agbaba nwa na-enweghị nne, ejebe ahịa agbaba nwa na-enweghị nne, ejebe ozi ụlọ agbaba nwa na-enweghị nne. Mgbe a ga-agụ akwụkwọ ruru achụpụ nwa na-enweghị nne, ndị mmegbu. Asị m ejebe akwụkwọ achụwa nwa na-enweghị nne. Eriwe nri achụpụ nwa na-enweghị nne, azụta akwa achụpụ nwa na-enweghị nne. Nke na-agbawa nwata obi bụ si n'ilo ka ọ na-alarụ. Ụmụ okorobịa bụ ahụ nye ụmụ mere n'ụlọ agbaba nwa na-enweghị nne. Gwazienụ m ihe nwatakịrị ga-eme. O bekatala akwa, ike ụwa agwụlanụ ya. Ha na-akọ ya ọnụ, jee n'ụgwanụ nne gị. Ha na-akọcha ya si ya jee n'ụgwanụ nne gị. I nwere mmadụ, I nwere mmadụ, jee n'ụbọta nna gị. Ọnụ akọrọ onye ụwa bụkwanụ chi ya ka kọrọ ya. Nwatakịrị ahụ were na-ebe akwa o were rute n'ofe ụbọchị, ihe dị egwu wee mee. Nwatakịrị ahụ ọ bụ n'iro ka ọ larụrụ. Ọkụ 12 in the midnight, o wee gbapụzie n'ọsọ, wee gbaga n'ili nne ya ukwu, ebe eliri nne ya wee gbaba nne ya, nne m, nne m, nne m, nne m, nne m, mama m, mama m, kedụzi ka i siri wee ghara m wee laba n'ala mmụọ? Mama, kedụzi ka i siri wee ghara m wee laba n'ala mmụọ? Ike ụwa agwụkwala nwa gị, ọ bụ onye ka m ga-akọsara? Ọ na-abụ etisịa m ihe n'ụlọ, asị m kpọtanụ nne m. Esiwe nri n'ụlọ, akpọwanụ mbe, eriwe eriwa chụpụnụ mbe. Akwa riri nwa na-ebe ruru n'ala ndị mmụọ. Mama ya wee kpọọ ya Chinechere m, nwa m, nwa m, nwa m, nwa m, nwa m. Chinechere m, Chinechere m, ebezila ọ ga-adị mma. Chinechere m, Chinechere m, ebezila ọ ga-adị mma. Ngwa lawa n'ụlọ, aga m agwa gị ị ga-eme. Nwatakịrị ahụ wee gbara ọsọ, wee gbara n'ọsọ wee lawa. Ebe ahụ ka ọ larụrụ, ihe dị egwu were mee. Hụrụ ka chi foro n'igwe, ihe dị egwu wee mee.
mama ya wee kpọọ ya Chinechere m gezienụ ntị n'onu. Nne ya si n'ala ndị mmụọ wee gbaba anụ nwa ya okwu. Chinechere m Chinechere m gekwa m ntị n'olu. Ngwa bilie baba n'ubi ya bụ aga m agwa gị ị ga-eme. Ịbaruo n'ubi ya bụ nwa m, bawa n'akụ nwa m. Ịbawa n'akụ iticha akụ, iburu n'akụ wee gawa n'ahịa. Ego ọbụla ị letara n'ebe ahụ ị ga-eji ya bụrụ milonia. Chinechere m webaruo n'ubi ya bụ wee bawa n'akụ wee bacha akụ, wetiwe n'akụ wee ticha. Oticha n'akụ wee buru akụ, buru n'akụ wee gawa n'ahịa. Ebe ahụ o luru n'ọma ahịa, otu nwaanyị wee zuru akụ ahụ. Ihe ọ zụkwara n'akụ ahụ bụkwanụ 20 naira. Chinechere wee were ego ahụ wee lawa. Nne ya wee gbakwa ya ezi nwa m, ngwa nụkwara ngwongwo gị gbaga n'otu obodo nwa m, ihe dị ike ga-eme. N'ofu ntabi anya nwata wee gbara ngwongwo ya wee gbaga n'otu obodo. Ọ gbagara n'otu obodo, nne ya wee sị ya gaa dobe ego ahụ. Chinefo n'igwe ị ga-ahụ ihe dị oke egwu. Hei, katọm kwuru katọm, katọm kwuru katọm bụ ihe ego ahụ na-amụ. Katọm kwuru katọm, katọm kwuru katọm bụ ihe ego ahụ na-amụbanụ. Nwatakịrị ahụ wee buru ego ahụ pụwanụ, buru ego ahụ wee chawanụ, wee chawa akara aka ya. Ha na-ekwu ka a na-ekwu ọtụwanụ kọntena. Ego wee bụrụ surplus, ọ mazi ihe ọ ga-eji ego mebenụ. Ha na-ekwu ka a na-ekwu nwata wee bido ụlọ rụbanụ. O bụ ụzọ goro anị wee lụba n'ụlọ n'ala ya. Ebe ahụ ka ọ lụchara ụlọ wee lụta nwaanyị ọma. Ha na-ekwu ka a na-ekwu nụ nwata wee gbaba moto dị mma. Hallelujah. Chineke wee gọzie ya wee nyekwa ya ụmụ 5. Chineke wee gọzie ya wee nyekwa ya akụ na ụba. Onye ọbụla onye ejila nne ya egwu egwu. O mebu nwa ogbenye asị gị bacharakwa anya gị. Onye na-emebu nwa ogbenye asị gị bacharakwa anya gị. Akwa nwa ogbenye na-ebe n'elukwa Chukwu ntị. Akwa nwa ogbenye na-ebe asị m ọ na-erukwa Chukwu ntị. Hey, omebu nwa ogbenye seli aka na njọ, maka na ijiji ntị ike na-esozu ala n'ili. Efi na-enweghị ọdụdụ bụkwanụ chi ya na-achụrụ ya ijiji. Mama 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 mama, nne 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 m, oyoyo nne m, nne m ọma. Yes, ụmụnne m ndị gbakọrọ anya na na-ele anya na screen, unu ga-ele onye na-afụ ebe ọ Gozie Okeke. Onye a lecha anya na wee sị na ọ ga-akụwa ihe nne ya mere. Biko Gozie, dịka a na-ene gị anya ugbu a, anyị chọrọ ka ị mara ihe bụ ebumnobi gị iji wee tie egwu nna. Ndị ọma na-ege m ntị, ndị enyi m, ndị niile na-echere m echiche ọma, ana m ekene ụnụ niile. Dịka onye isi ọkanga si wee jụ m ihe bụ ebumnobi m ji wee kụọ egwu ahụ. Ịma na ihe na-eme n'ụwa kịta karịrị akarị.
ọtụtụ ụmụaka jizi nne ha egwuri egwu, ọtụtụ ụmụaka bụ ndị na-eme isi ike, ọtụtụ ụmụaka bụ ndị na-amasị nne na nna ha ọgụ. So onye ọka nji nesi anya wee fụ maka na ndị Igbo kwuru sị na ekwu ekwu mere ọnụ, ekwu anọghị mee ntị. Daalụ. Gwa m odogwu ka ịbụ maka na azị na onye chere echiche were tụọ ụdị egwu a dị egwu. Mana Gozie, nwere ife m chọrọ ka m jụọ gị. Jụọ m. Ife m na-ajụ gị ife ahụ, ọ dị m ka enwere ihe dị iche nne gị mere gị kpatara iji wepụtara ya ụdị egwu a. Ọkwado nne m so ndị egwu a ịfụrụ m tiri ebe a. Egwu anụnwa na-agụ mụ na nne m nọ oge m na-ede dị egwu. Oso m nyesịara m aka n'ihe niile, gwasịa m etu m ga-esi wee mee. Mana ọ wutekwara m ọ na-emezizigharị nne m agharụzie m na mmụọ maka na ebumnobi mbụ mmesịa ya ka m gosi ndị mmadụ na etu ụsọkwọrọ nne gị ya dị nọ nne gị ka ọ bụ. Nne ma mma, nne jọọ njọ, ọkwado nne gị. Daalụ. So onwe m na-ajụkwa gị Gozie, eziokwu na esi na nne gị nyere gị aka ọfụma oge ị na-eme egwu a. Ọ dị m ka nna gị alaikọrọ na ị na-eti egwu. Mba, ọ bụ na nna m alaikọrọ egwu m na-eti, o tegoro ya ka akwụsị. Ịmara ndị nna siri ike ndị nna papa nke nna abịa eji nwa ya rịpụta small small. So ihe na-achọ ịkọwara ya bụ asịghị onye chọrọ ọchị ikpeazụ ka ga-achị ọfụma na ịjọ ọsịsị ka ị were nke ndị nna wee na-eme. Maka na ịmara ngwugwu ya atọ atọ ọra dị mma etu ya mbụ. Well, anyị ekele na Gozie maka na anyị ma ihe ị nwere ike ime. Anyị bụ ndị nna na-eche gị, anyị makwa na ị ga-emere anyị ihe pụrụ iche nke dị egwu. So ihe ọdọ anyị na-achọkwa ịjụ gị bụ biko, enwekwara egwu anyị na-anụkwa na-akpọtụ. Ọ dị m ka egwu a ịchọziri ka ụmụ gị niile bụrụ ndị egwu, ebe nwunye gị na-etikwa, gị onwe gị na-etikwazi, maka itiri nke gị ọ dị ka ọ pụrụ iche, nwunye gị tizie nke ya bụrụ ọgbara Igbo garị, ka ihe ọnụ tụwaziri wee mezie n'ụdị ya. Ịmara Chukwu na-eme ihe niile na mgbe ya. Akara aka mmadụ adịghị eme mficha. Chineke edewe na-etu akọ ya dị. So o nwere onye nwere ike ificha nwere. Ọtụtụ ndị na-agba mgba n'ụdị dị iche iche ka ha mechie dị akara aka. Mana ajụkwara m ha ajụjụ si ya, onye gburu mmụọ ọzakata ọ ga-aza Prince Gozie Okeke? Mba. So ihe mere na Gozie Okeke, ndị na-ege egwugwu ma ndị pụrụ egwugwu n'anya afụfụ gị onwe gị n'anya, na ọfụ ha na-agọrọ gị ọbụ na-enweghị ife ya eme gị. Amen. And ikwere anyị nkwa na ị ga na-emere anyị dịka ị na-emere anyị. Nke dị egwu ozugbo. Maka na asịghị na ụtọ ndụ bụ egwu. So Gozie, ka ị na-ekwe anyị nkwa na anyị ga na-enweta ihe dị otu a n'afọ tupu afọ agbakọ ọkara ịfọkwa nke ka nke, because ya na-ayọ Chukwu bụ ka a na-enwe improvement tupu afọ a na-agba ọkara ọzọ abịakwa. Anyị ekele na by the grace of God. Anyị ekele na Gozie. Anyị mere ihe m chọrọ ịjụgo na-ajụgo biko, dịka ịbụ onye egwu ugbu a ife na-agala ọfụma na ị na-eme ya ọfụma, ka ekpere ị na-ekpere ndị ọzọ na-emekwa egwu dịka gị. Ọ na-abụ mfu onye na-eme egwu, onye na-akụkọ egwu, that is nna afụ onye a n'anya karịsịa onye ọbụla m fụrụ ebe a, because ọ na-adị m ka onye ọbụla na-akụ egwu ọkụ ha n'ozugbo ya gawa. Ada nwekwara ọtụtụ egwu dị n'ime ahịa mara mma, ada aga afịa na-ayọ Chukwu onye ọbụla egwu dị n'ime ahịa, maka na Chukwu na site na onyinye amara anyị ka ya eji wee
onye amara dị n'iche n'iche. So ana m ayọ Chukwu ndị niile na-akụ egwu onye ọbụla ozugbo onye ahụ na-akụpụ nke ahụ immediately ka o tipụ ahịa ozugbo n'aha Jizọs. Gozie, anyị ekenela gị. Maazị Gozie, ịma na ọtụtụ ndị mmadụ na-ekwu na enwere ụdị saụndụ egwu gị na-enye, a na-ajụ ka ị na studio ebe a nọrọ tinye anyị wee na-aghọta na ọkwa na studio gị ka a na-eme ya, and ịmagwe na ọtụtụ ndị egwu chọkwara ka ebe ha ga-eme egwu ka ọ dị ka nke gị. Onye ọzọ na-eti egwu nkwere ike ịbịa na nke gị anwa bịa nọrọ mee egwu nke ya? Ọ dị very possible. Onye ọzọ na-eti egwu nwere ike ịbịa na nke m mekwa ya, onwekwa the same beating, maka na ihe onye ọbụla na-ayọ Chukwu bụ ihe onye ọbụla na-ayọ Chukwu bụ ka ọ dị creative na anything ọ na-eme, so that enwere ike echi ọ bụ na ihe ahụ creative. Gozie, anyị ekelela gị. Anyị sị gị jide ka iji anyị na onwe gị na-eche ndị nne mama ma na anyị jiri ozi gị egwu ugbu ọkwa ya. Ebe ọ bụla m na-aga ndị nna na-efere m aka maka na ha mara m mekara onye ọbụla n'ọnya. So Gozie, anyị ekelela gị. Anyị sị jide ka iji agbado chetakwa ndị nna na-eche nke ndị nna nke ọnụ ya adịkwakwa egwu n'aha Jizọs. Ọ bụ onye ga-akpọ mama nwa